ndị ọma nwe mmadụ, Igbo ndị ọ ga-adịrị mma. Awụchakwala m ọzọ kpamkpem na mmemme ejimara ndị Igbo nke nọ gịnị Igbo Ekunye onyonyo, Igbo Ekunye TV, ebe a na-ewepụta ọtụtụ ihe dị iche iche ihe gbasara ala Igbo, ihe kpọmkwem Igbo ji wee biri, ihe nna nna anyị ha na-eme, omenala Igbo n'otu o kwesịrị ịdị. Ya ka m gbụchara dịka unu si mara ọwụwa ugbu ahụ ihe ọhụrụ mena unu na-ahụ. Anyị nọ na mmemme a mgbe ọbụla mụ na unu na-anọkọ ya, mena ụmụnne m na-anọkọ ya na-ekwupụta ihe gbasara Igbo. Ama m na ị gaghị ajụzi isi kedu aha onye na-ekwu ya, Odoziakụ Chinyere Ogbonna ka a na-akpọ ambasadọ. Kedu okwu m ji bịa n'ụbọchị nke tata? A chọrọ ịma kedu ihe gbasara mmanya n'ala Igbo, kedu mkpa ọ dị, kedu ihe eji ya eme. Igbo unu ga-adịlụ ka mmanya ụtụtụ a na-agbaka agbaka, unu ga-adị ka echi a na-akọ n'igwe, unu ga-adịkwa ka mmiri ụtụtụ a na-agba ururu. Ihe gbasara mmanya anyị na-ekwu n'ụbọchị nke tata, unu mana enwere ihe ọ na-eru ọ na-awụchazi okwu nwaanyị, ya ka m ga-eji akpọbata ụmụnne m na ha ga-anọ ewee tinye ọnụ na ihe gbasara mmanya na ihe eji eme. Aga m akpọlite nwa amadi nke nọ n'aka nne m bụ Chinọnyere m, ọ ga-eji aka ya kpọọ aha ya na ebe o si. Ọ kụchakwa nwanne m nwoke nke nọ n'aka ekpe bụ Etel ga-akọwakwa ebe o si, kọwaa ihe o ji maa maka mmanya. Nwanne m nwoke biko kọwaa kene Igbo niile, ịkọwa aha gị na ebe isi tupu anyị baa na ihe anyị ji bịa. Igbo ndị ọma na-ege ntị, udo dịrị ọnụ. Aha m bụ Chinọnyere na-eke, abụ m onye Ọgbọọza Autonomous Community nọ n'Idatụ South Local Government Area of Imo State. Ama m bụ onye isi ndị Igbo Ekunye telivishọn. Anyị hiwere otu a eji atụ ntọala ịkwalite asụsụ na omenala Igbo ka Igbo bụrụ ihe kwụrụ chịm dịka o kwesịrị ịdị. Anyị lere anya hụ na asụ Igbo n'ala azụ, omenala Igbo n'ala azụ, ụmụaka anyị amatazi ihe omenala wee sọ ọnọdụ ha na-anọ, ọnọdụ ga na-akụziri ụmụaka na ndị a na-ama ama, ndị aka ga-ama amụ asụsụ na omenala Igbo, maka na udele were anya ka ndị mba erichago ụmụaka nọ udele sị ọrụ maka ndị okenye na-anọ, maka ndị okenye ga-anọ ụmụaka jere iche na ya awa anọ. Anya zi akwalite ya kụziere ụmụaka omenala na asụsụ Igbo ka ha mara ebe ha bidoro, mara ebe ha si punye, mara mgbọrọgwụ ha. Udo dịrị ọnụ ụmụ Igbo, ọ ga-adịrị ọnụ mma. Ọ dị mma unu anụ ya kpọmkwem n'ọnụ nwa amadi a na-akpọ Elefee Dike. Ọ kọrọ ya taa ụkwa ja ya bụ eze. Unu ga-anụkwa n'olu nwa amadi nke nọ n'aka ekpe nna ya ukwu. Ngwanụ Igbo ndị ọma na-ege ntị, ekele m ọnụ. Aha m bụ Ichie Etel Ogwuike, onye Idatụ South nke dị na Imo Steeti. Abịara m n'ụbọchị taa ịkọwara Igbo ndị na-amaghị na asụsụ Igbo amaka. Abịara m ịkọwara ndị Igbo omenala Igbo ndị na-ama na-amata, n'ihi na ugbu a ndị mmadụ na-apụsị n'ụzọ ije, ha amaghịkwa ihe a na-eme n'obodo ha. Ya mere ka m ji bịa n'ụbọchị taa ịtụnyere ndị mmadụ azụ ihe a na-eme mgbe a na-eme na otu esi eme na ihe kpatara eji eme n'ala Igbo. Ọ ya ka m kwuru bịa n'ụbọchị taa na-ekele gị. ọ dị mma unu anụ ya kpọmkwem n'olu nwanne nwoke nọ n'aka nne m bụ Elefee Dike na nwa amadi nọ n'aka ekpe m bụ Atọ na Nwata. Mgbe ihe awụcha aha ndị Igbo na-aza, enwecha ihe kpatara eji aza ya bụ aha, mana mbọsị ọzọ anyị ga-akọwa ihe gbasara aha na otutu ya. Unu ma ihe m kwupụtara anyị ji bịa n'ụbọchị nke taata bụ ihe gbasara mmanya anyị na-aṅụ. Anyị gaa mmemme asị wunye anyị nkwụ nke a, wunye anyị nkwụ nke mmanya ahụ ọdịdị ụzọ ole, gịnị ka eji eme. Ọ ga-amasị m ka anyị gaa kpọmkwem n'ime ịkọwa ihe gbasara mmanya na ihe eji eme. Unu ga-ahụ mmanya ebe a ugbu a, o ruola n'omume. Agụ m nwoke asị m ebe ahụ kelee ọnụ maka ihe ọma mere na ndụ m, gbakọrọ na enwere ihe ọma na-eme ga n'azụ ụlọ gọọ njiri m ala m si m ebutere ọnụ mmanya ndị ebe oyo Elefee Dike, ọ ga-adịrị gị mma, ọ ga-azi ise ya mmanya ihe ọma mere na ndụ anyị, ihe ọma mere na ndụ m na gị, maka ihe mere gị mere m. Kele dị Chineke. Ị ga-ewere n'oche. Ele nwata wetara m okuku eji aṅụ mmanya. Oyo ama m nwa dịka ọnụ n'ụlọ, n'onye ga-aga akpụrụ m ụmụazị na-anụ wee n'ụlọ ugbu a, nwewe onye n'ụlọ. Ele onye na-aga akpụrụ m nwa dịka, ele nwata ngwa jee kpọọ nwa dịka. Ọ bụrụ na ọ nọ ya, ị bịa ọsịsọ.
ije nwe nwa amadi anọkwu bịa ọsịsọ oyo elefe dike nna gị mụrụ gị onye m ji ayarị ọka gị ebe m na-ahụ ịtara m ebe m na-ahụ nwata na-aga oji ma ahụ nwata ma aga oji ya n'ihi na ihe na-ana mmanya otu na ọ na-emekwana otu ọ na-adị m n'ahụ nwa otu o si adị m n'ahụ aga m akwụwalụ mmanya ọka ọ ga mmanya nke a anụ dara bụ nsogbu ele nweta m dị ka ọ kpọrọ m ọ na-abịa aga m aṅụtụwalụ mmanya nke a ruo nne dị ochichiri ihe nke a o chiri echi haba nwe m ọrụ ka ịma ihe ahụ m chọrọ nnọọ masị ịbịa nnọọ mmadụ emesịa Chineke ga-akwụghasị m agba agbanụ nga ịṅụtụ maka nwa m lee ṅụtụ ọ ka ọ dị nwa dike na-abịa a ga na-abịakwa ewepụ aka n'oche ọ ga m eso nwụtụkwa ya bụ mmanya nwa ka o si atọ mmanya ọma ozugbo ebe onye ọtọka imeela mana ọ nwere ihe si ka m jụọ gị nwa amadi tupu ibido kụnyewe mmanya i buru ya butuo ya n'ala sị ka ị kwụgharịa kedu ihe nke a pụtara ihe ọ pụtara bụ n'omenala Igbo mmadụ butere gị mmanya igosi na ị nabatara mmanya ahụ o butere gị ị ga-akwụgharị ya akwụgharị nke a na-egosi na ị nabatara mmanya ọ na-adịkwa mma ka mmadụ na-amụta onye na-apụ ka ọ na-amụta ihe maka na anwụ na-ekwu nwee ebunye m ya m si ebe esi bunye m ya gbara ya na-aṅụ mba ọ nke eji bụrụ mmanya mgbe ahụ m gbapụ nke ọzọ m ga-akwụkwa ya aga m amagbu ya mmagbu ya amagbu n'ihi m ji ga-amagbu ya amagbu na akụpụbeghị ọnụ nke ezu mgbe akụpụna m ọnụ mmanya nwere nke ọzọ m ga-akụ aga m amagbu ya mmagbu ahụ na-egosikwa na ụmụ ngwongwo na ngwongwo gbatụrụ n'ala ya ga-ese ite elu were gwakọrịta abụrụ ihe egwu ka a na-eme ọ ga-ahụ ebe a na-ayọ ese nke nwere nke a na-ayọzi mmanya dịka na-ayọ akamụ onye ahụ ihe ekwu na ya ayọ ọtụtụ ihe bụ mmanya gbadana n'ala ka aka ọba ịyọgharịa ya mgbe emekwa ihe anyị na-eme mgbe a na-ayọgharị a na-asụ nwoke ọbụla nọ nga ya jikwara onwe n'ihi na ọnyọ ngwongwo na ngwongwo ka a na-ayọgharị ya ihe ọ na-jikwara onwe ịyọgharịa ya ihe niile a wee gbakọrịta ọnụ wee bụrụ ihe ekwuru ka a na-eme ọ dị mma omenala bi n'ime ọhịa iji na-ekwu okwu ya na-ebe akwa ya na-etisi ka anyị na-eme omenala na-amụta ihe ndị agba ọhụrụ ugbu a ha ga-ama ihe ndị a kedu ka a ga-esi mewe gịnị ka o ruo ha na ntị dịka anyị nwụsịara mmanya ahụ enwere nke nọ n'ala ya a na-akpọ uge mmanya ala mmanya uge mmanya ahụ nwere ọtụtụ ihe ọ pụtara n'ala Igbo ihe anyị ji eji ihe a na-akpọ okuku n'ala Igbo ihe a ka eji aṅụ mmanya n'ala Igbo okuku ka a na-akpọ ya emekwe nke a na-akpọ udu n'ihi ụzọ ote aka anyị ebughị nke aha bịa maka ntiwa ya ya mee ka anyị ji wee nke a wee gbanye mmanya taa ihe agba okuku ndị Igbo ji aṅụ mmanya ugbu a ka anyị na-agụ uge mmanya n'ihi na n'ọhịa ọma mere anyị na ka anyị na-ekele Chineke uge mmanya abịa n'ala Igbo okenye nọ n'ebe a na-aṅụ mmanya na-egu uge mmanya okenye na-egu uge mmanya nwata anaghị egu uge mmanya na okenye na-egu uge mmanya uge mmanya wa ala mmanya ka o ji ekpe ekpere n'ihi ihe ọma ha mere
ekpere anyị na-ekpe n'isi nwa amadi a bụ ihe ahụ ọ sị ọ na-eme Chineke ga-edo ya, ọ ga-eme meruo ya n'isi. ise onye ọbụla hụrụ gị hụ ihe ahụ ị na-eme obi na-agbawa ya, onye ahụ ga-esi n'ala sere mmiri. onye ọbụla ihe dịghị mma na-adịghị mma esi n'ala ya sere mmiri. Chineke ga-agọzi gị, ị ga-adị ndụ nwee ụlọ ahụ esi n'ahụ, ị ga-ebi n'ụlọ ahụ bika ya nka, ị ga-ahụ ebe a mụọ ụmụ, ruo ebe a zụọ ụmụ azụkwa gị, ị ga-anọ ebe a nweta ihe ọma niile Chineke kwadoro na ị ga-enweta nwa m. Ebe ịkwakwara m ugwu si dị otu a butere m ya, Chineke ga-akwari m ugwu. Ndị nke nọ gị n'azụ ga-akwari gị ugwu. Ihe ọma gị niile ga-eru ala, Chineke ga-agọzi gị. Ihe ndị a niile ka nna ya ka Chineke mezuo na ndụ gị. Olise bi n'igwe lee nwata mee nye ya aka nchawa, ebe ọ na ọ na-etinye n'aka ya gaziere ihe ọbụla bụ ihe ọma ọ na-eme na Chineke mee ka ọ gara otu o si chọọ. Anyị kwuru na Chineke ga-emezuru anyị ndị a n'aha onye nwe anyị. ise nna m na-ekelekwa gị, na-ekelekwa gị, ekelekwa gị. o ruru eru. Unu ahụra ihe anyị na-ekwu mbisi biko nụ, ma ndị nwoke ma ndị nwaanyị, ọ nọ n'ụzọ ije ma ọ nọ n'ụlọ, tinyebanụ Igbo Ekunie TV banyere na-amụta ihe dị ebe ahụ. Ụfọdụ ndị ama ihe emere ugbu a, ụfọdụ ndị ama ihe eji aṅụ mmanya, ụfọdụ ụmụ nke a na-awa awa ka ha mana ị na-etinye na Igbo Ekunie, Igbo na-ahụta na-agwakwa ihe ndị nke i chere enwekwa unu si eme na mpaghara nke unu, nke dịka ọ dị nke ya enwetachaghị ịkọrọ anyị na mpaghara niile. Anyị chọrọ ime otu unu si emepụta ihe dị iche iche, unu kpọtụrụ anyị na Igbo Ekunie TV, anyị ga-aza. Ma unu esendoo ya, unu ede ya ede weta ebe ahụ, anyị ga-agụ ya. Ma ọ bụ na-akpọ anyị na akara ekwentị eji mara anyị, m ga-akpọ ya ebe a, ọ gakwa na-agafe ntị anyị ghere oge ịnụ na ụlọ kpọrọ anyị gwa anyị lelee na ihe anyị na-eme na-amasị unu. Ịchọkwa ka a gbasara gị ozi, anyị nọkwa ya. Ị chọrọ ịkpọ ebe a na-emepe ụlọ, ihe ọbụla bụ ihe mmemme, anyị nọ ya, anyị ga-aza gị. Ịkpọ anyị n'ekwentị nkịtị asatọ nkịtị atọ atọ asatọ asatọ otu anọ atọ na atọ, ma nke ọzọ bụ nkịtị asatọ nkịtị isii nkịtị ise atọ ise isii isii isii. Ụfọdụ ndị ga-asị kedu ụdị ihe a na-akpọ ihe a, ị na-ele ebe ọ ga na-agafe, ị ga-eweta ya ebe ahụ. Otu a ka ọ dị na mmemme ihe gbasara gịnị mmanya nke ụbọchị nke tata. Anyị ga-agakwa n'iweta ihe ndị ọzọ omenala ka nkụ, anyị ga na-atụ ya otu abụọ atọ na-aga n'ihu. Biko anyị na-aṅa ntị ka ụnụ kpọọ anyị zibatara anyị ozi. Udo dịrị unu. Ụmụnne m, unu kelee ndị anyị na ha nọ. Tupu anyị kwara ngwongwo anyị wee pụ na ihe gbasara mmanya, nwa amadi ga-egosi anyị otu e butere mmanya awụ mmanya ihe ọṅụ. Anwụcha mmanya, onye a nwee ihe ahụ ọ ga-abịa buru ya otu a pụọ, ka o nwere otu ọzọ esi eme ya bụ ihe eji wee bute mmanya. Ya ka anyị chọrọ ka anyị ma nwanne m nwoke, o nwere ihe ọzọ nọ na mmanya ka ọgwụgwọ? Ihe ọtụtụ ihe dị na mmanya, mana dịka nke a, mgbe ọbụla akụchara mmanya ihe ọma, maka ihe ọma na-eme, ihe ọjọọ na-eme, mana nke a bụ ihe gbasara ihe ọma. Akụcha mmanya, udu mmanya, anyị na-ewere ihu ya doo ya otu a, ihu ya abanye n'ime ụlọ. Nke a gosi na ihe ọma ga na-abata n'ụlọ gị, ihe ọma ga na-abata, ihe ọma ga na-abata. Ihe ọbụla akwụkwọ na ọ bụ ihe ọjọọ, maka ihe ọjọọ na-eme, ihe ọma na-eme. Ọ bụrụ na ọ ihe gbanyere ọnwụ mmadụ na-abịa site anyị na nwanne anyị ma ọ bụ onye dị otu anwụrụ, anyị nọkwakwa kpesị akwa, enwere mmanya eji butere anyị bịa kọtara anyị, anyị na-ewerekwe ka aṅụchaa ya, anyị na-ewere ya n'onye ihu ya n'iro, nke pụtara ihe ọjọọ ụwa iro. Ihe ọjọọ dị ihe dị otu ahụ ya bịakwara n'anya ọzọ, ọnya ji edowe ọnụ mmanya ahụ, ọnụ udu mmanya ahụ n'iro. Nke a pụtara na ihe ọjọọ ụwa, ihe ọma batawa ọnya. Ọ dị mma. Ihe anyị ghọtara ugbu a bụ na mgbe ọbụla ebute mmanya ihe dị mma, aṅụcha ya edowe ihu ya n'ime ụlọ, mana nke bụ nke ọjọọ edowe gị ya
ya bịakwa n'anya ọzọ Otu a unu ahụla n'otu o si ere enwere ihe ọzọ ndị Igbo na-ekwu gbasara mmanya sị mmanya na-ala ije ọbịa n'ihi nwere ike ikwu na nke a ihe a na-ekwu na mmanya na-ala ije ọbịa mmanya gazi ije aṅụọ ọ ga-agazikwe n'ije aṅụọ ka mmanya bịa ọ bụ ihe ọma ma ọ bụ ihe ọjọọ a ga-aṅụ narị tupu a na-atọ ihe ọ ga-ebịa a gaghị agbụ mmanya aṅụrụ agbụ. ọ dị mma unu ahụla ihe gbasara mmanya n'ụbọchị nke taata dịka si egwu unu ihe ọ bụla unu chọrọ ka anyị na-ekwupụtara unu na mpaghara unu na-eme ya biko kpọtụrụ na anyị ka emesịa iji mee ka a na-akwalite asụsụ na omenala Igbo nke Igbo Ekune TV kwuru maka ya anyị na-azọ ọnụ sọbskraịbụ ọnụ Igbo Ekune TV like ọzọ ya ikwekwanụ na YouTube gị tinye notification icon ọ ga-awụ epostu ihe ọhụrụ ọbụla ga-ehụ ya otu ị ga-etinye platform asụsụ na omenala Igbo kwe na-ele Igbo Ekune TV ya keep watching Igbo Ekune TV, keep subscribing, keep sharing Igbo Ekune TV program ọ dịrị anyị niile mma.